Ndewo na ụmụnne ekene m unu daalụ nke ka unu. O nwere nwanne anyị nwaanyị apụta wee sị m na ọ na-agụ akwụkwọ na mahadum na mba United Kingdom. Ọ sị ọ na-agụzi akwụkwọ na mahadum ahụ. Ọ sịkwa na ọ gụchabago. Ọ sị na o nwee onye nkụzi fa na ọ ka dịkwa yọngụ nnọọ na ọ dị nnọọ yọngi na-ama ọ bụ onye ọcha. So o wee na-ekwe nkwa na ọ ga-anụ ya ya na ya wee na-ayị ya na ya na-ayịzi. Ọ mara na o nwekwara onye lekchọra nọkwa ebe ahụ ya na ya na-ayịkwa. So and onye ahụ akatago arụ ịma na ndị ọcha fa nara mind age is nothing ya na ya na-ayị. So mana onye ahụ akatago arụ ọ katago arụ nearly to grandma, mana yanwa dị young and o si na ọ dị nnukwute brilliant ya na onye na-akụzili ndị niile na-agụ akwụkwọ ebe ahụ. Nyanwa na-akụzili fa ịmara nyanwa bụ leader, group leader fa. So ya na ụkwụwa brain akwụkwọ ụmụ a na-erespect ya si na-agụlitezi akwụkwọ ahụ. Onye ọcha nwoke ahụ bụ lekchọra na-achọzi inu ya si nke grandmother ahụ ya na ya na-ayị wee mata wee tie mkpu n'oke olu wee kpọọ ya wee tie nye warning chicheche nye warning wee si ya na ọ ga-afụ iyi si ọ mara na onye ya na ya na-ayị na ọmakwa na ya na ya na-ayị wee si ya sọrị ọkwana ya sicha anya sọrị ahụ wee gabazi iru nke nwoke ekwere wee ka na-abịakwutekwu ya ka ya na ya na-ayị na ọ ga-anụ ya yanwa na-agbazi ọsọ. Ndị grandmother ahụ ọ bụ onye isi n'ụlọ akwụkwọ ahụ o sokwa wenyite isi mana ọ bụrụ na ọnya bụ onye isi. So wee mebichecheche rizọtụ ya niile wee chenjielie kọs ya chenjielie kọs nyezie nye health education. Ọ sị na ihe ọ na-eme bụ nọọsịn. Ịma na nọọsụ na-ewu ewu ya onye mere nọọsụ ọ dị ya ka o mere ezigbo kọs maka na ọ nọọsịn bụ ya ihe nya karịa wenyite isi nya ma ije na mba ofesi wee mee nọọsịn nya fa na-erekọgnaiz ya na-avalukwu ya fa na-erespekt ya. So ya ka a na-arapụrụ ndị mbịambịa ka fa na-eme. So o wee sị na nwaanyị ahụ wee chenjielie nọọsịn wee nyezie nye health education wee si ya na ọ gara adị kwalifai ịbụ nọọsụ na ịgbago osi ya na ọma handụl nwunye ka ọ ga-osi na ọma maintain nwunye ịgbago ọma nlụ nwunye maka o nwere ka esi akategorize ndị na-alụ nọọsụ for that na ọ daga iwu ndị nọọsụ maka ịmago na-edina ụmụaka ma ọ na-eme onwe ụdị omume dị aṅaa ndị nọọsụ anara eme ime enye achụ oge. So jos na o nwekwara ọyị chọọ ịnụ ya ka o ji wee sizi anya na ọma mmenwuzi nọọsụ wee chenjielie kọọsụ wee nye kọọsụ ọzọ o wee graduatezie na ka ezi afa kọọsụ ọ si na o nyere health education. Si o wee na-egbu ikpere na ebe niile na-ayụ ya ọjụ si ọ na-egbu ikpere na ebe niile na-ayụ ya ọjụ ọkwana ya andị na o nwere ikike ọkwana ya bụ na o nwere health education wee pụọ and o nwere ihe o ji health education ga-eme ọ ya na-eji eme ihe n'elu ọ ya na-eji eme ihe n'ala. So na jos na ọrụ ụmụ life ya unu afụgo na ndị ọcha na-agba wiked. O nwere ndị ọcha na-agba wiked n'ụwa anyị kedu ihe o melie? O nwere ihe o melie kịta ọ ka na-ebekwa akwa. O wee sị m biko mụ na nsụọlịa nna ọ bụ na o nwere onye chọọ ịnụ ya o si na ọ dị 40 years old now 40 years old. Ọsịzịa na ụmụazịbụ ihe ọ ga-eme o je na-eme ma bizinesi ọ na-emekwa ma kiara instead of ịlụ nọọsụ ọmụ mana ọ sị na ọ na-enweta ego ndị ọ dịkwa mma ọma nnọọ mma. Ọ sị na ọma nnọọ mma ife a na ị ga-alaiki ya. Ọ bụrụ na ị chọọ ka ịnụ ọnya deela anyị edemede na n'ebe a ka anyị were ihe gị nye gịnị a ga-afụkwa n'ime comment section a. Ọ dị mma ife ya ọ dị yoli ọ na-eleche ọ sị na ọ na-arụzi ma kia na-emekwa ma biznes na-emechezi ihe dị iche iche mana ọ lụọzi nọọsụ o bu n'uche wee lụọ ka ọ lụọ na ọ na-ewutie andị na ọ sị na o jego na yunivesiti dị iche iche
ka ọ maa ma a ga-ewu ya nwaanyị a edechichaghị akwụkwọ n'elu wee sisi enwenye mana o si na o mego kịta 7 years mana o si na ebe o mego 7 years a ga-akagbuzi maka nya ihe ime daa aka akagbuo onye ihe ruo 5 years akagbuo onye o si na ọ ga-aṅarịkwa asụ chekwegbuo nọọsụ a wee bụ ọkaligo 5 years ihe abụ na yunivesiti niile nwaanyị a wee bulu afịa denyecha ebe niile denyechiche wee si na ọwa tụrụ ime nọọsụ na nka maka onwe ụdị ndụ ị ga na-ebi afọ gị asị na iwu ọtụọzi ya na ndị na-eme nọọsụ nwere ụdị ndụ fa na-ebi ifu gị ekwu wee mee nwanne anyị nwaanyị ihe ahụ so now ọ na-achọkwa ije gụọ ọzọ o wee sikwa mụ na nsụọli ya na ọ na-achọkwa dị so ọ bụrụ na ị chọrọ ya deela anyị edemede na comment section ọdụ 40 years ngwa nke emesịa na ndewo